Ndewonu ndị be anyị. Taa anyị ga-akụzi ka esi eghe akara maka ndị amarụ eghe akara ka fa mụta. Ụwa a bụ kọleji, biko mụta ihe. Taa anyị ga-egosi unu, anyị nwere ihe anyị ji eghe ya. Na-enie nnu dị ya, ose dị ya. Anyị gotere ihe amachagolo amacha, beans amachagolo amacha already nke dị mkpụrụ mkpụrụ. Na-ene afịa, afịa bụ olive beans. Ị ga-eji ihe dị mma wee na-esi nri, nya ihe ndị dị fresh, ijiri aka gị mee nye machaa anya. Nee beans ya anyị ji mee nye, amachaghị already. And anyị nwere mmanụ, anyị gote nnukwu mmanụ maka a ga-eghe nye na mmanụ dị ukwuu. Anyị nwere alụbasa, nee nnu, nee magi. Ị nwekwa ike iyuzu magi cube, ị nwere ike iyuzu magi cube maọbụ nke a dị na powder maọbụ nọ. Atinyego m ya soak onye for 3 hours. Kịta ana m asachazi ya asacha, maka akụwasịgo ya already, gbaa anya. Ọ dịzi obele ohere nya iji wee mee ya. Kịta ana m asachazi ya asacha ka m sachapụ ya imi ka ọ dị ọcha, ka ọ dị ọcha ọfụma. Ị ga-asa ya ihe dịka ugboro 3, ị ghafuo mmiri. Ị ga-asị ya ka inyi niile dị ya na-arụ pụọ, machasie ya ike. Nke a bụ nke dị nnọọ fresh. Ị na-ejenego nke akwọgoro akwọ dị na powder, ọ da adị mma. Nke akwọgoro akwọ dị na powder ada adị mma. Ọ nke dị fresh, ijiri aka gị mee ya, ị mara ihe ị na-eme. Maka igo nke dị na powder, ị mara ma akpụ ntị ma alịbọ. Ijiri aka gị sachaa anya. As nwaanyị Igbo, ị ga na-ego ihe ị ga-eji aka gị mee. Ịma ndị na-egokebe ihe tin can, ịma ndị na-egokebe ihe tin can. Ị ga na-eji aka gị na-eme ihe. Ị ga na-egokwe tin can, mana ị ga na egbutu obere oge tupu imebe. Kịta ana m ebizi ose, ka m bie ose. Mbicha ose a kịta, mma etinyekwa ụfọdụ wee kwọkọtafa ncha. Ntinye ụfọdụ kwọkọtafa ncha na beans m na-akwọ. Ndebe ụfọdụ wee decorate enu ya, tinye ose na nke ndị okenye ga-eri, tinye ọfụma. Kwọọ obere ose tinye na nke ụmụaka maọbụ ndị ada eri ose. Kịta ana m emezi alụbasa, alụbasa ka m na-ebi. Mbicha anya kịta, m were ụfọdụ wụnye n'ihe ndị mma akwọkọta. Agwa ahụ mma akwọkọta, m were ya tinye. Ifụrọ nke a gbara ezigbo shape kịta, i welie debe iji ga-edecorate ihe. Kịta ana m achọ ịkwọ agwa ahụ, ịgbanye obere mmiri. Ịgbanye obere mmiri ka mmiri ghara ịga n'ihe ị na-eme. Kịta etinyere m ite n'ọkụ ka ọ kpọọ, ka m bido gbanye mmanụ. Ị ga-eji ite sara mbara ma ọ frying pan sara mbara. Ị ga-agbanyekwa mmanụ ọfụma. N'obodo oyibo, mmanụ ada agara ọnụ. Igheche ihe ighe nghe na-abụ ịkwafuo. Ị ga-agbanye nnukwute mmanụ iji ga-eghe akara. Akara na-enidikwe nnukwute mmanụ. A na-akpọ ya deep fry, deep fry ka a na-akpọ ya. Ị ga-agbanye nnukwute mmanụ, ị rapụ ya ọchaa ọkụ. Kịta mmanụ dị n'ọkụ ka m bịa kwọba ihe m chọ ịkwọ. Ọ na-afọ acha ọkụ, m bido kwọba. Etinyego m ya obere mmiri na-akwọ. Ịma ntinye ya nnukwu ka uju blender gị, ọ ga-adị 3/4 ka blender gị ghara ịgba ọkụ, nya ịbọn. Ị na-akwọ, i shekie nye ka o wee kwọọ ọfụma, gbakọta ọnụ, kwaa ọfụma. Ị ga na-esheki ya ma ị na-akwọ ya. Ịgbanye obere mmiri ka akara gị ghara ibu mmiri mmiri. Ịgbanye obere mmiri ahụ, ị ga-awụnyekwe agwa ahụ ọ dị obere. Ịma nwụjuo ya, iwujuo ya ọma nkwọ ọfụma. Nya bụ unu gee ntị ka unu na-amụta, maka ndị amarụ eghe akara. Unu ga-amụta maka a sị na ụwa bụ kọleji, biko mụta ihe. Nke onye ma ya kọwalụ nwanne, ọ ga-amata. O nwee ndị amarụ eghe akara, fa na-ego. Kịta ana m awụnyekwa ọzọ. Unu na-anya, unu ga-afụ agwa ahụ nsachasịrị ọfụma. Unu ga-afụ ya. Mma ekporukwe nke abụọ wụnye. Mma na-akwụ ya ofu ofu na-awụnye na bọwel a dị n'azụ. Nkwọcha, ana m achịta ya obere obere na-akwọ. Nkwọ na-awụnye na bafụ ahụ dị n'azụ ya na-akwọ. Itinye ya obere mmiri, mmiri ga-enwe ike kwọọ ya.
ị na-amanye ya na-amanye ya ma ị na-akwọ ịgbanye ị na-amanye ya kịta ọ na-akwọ ị na-amanye ya kịta akwọchago mfa ncha agwa ahụ niile akwọchago mfa ncha na-akpaghalizi ya anọ m na-akpaghalizi ya akpaghali ka fa ncha wee bụrụ ofu maka onwe ndị etinye obere mmiri nwee ndị etinye nnukwu mmiri ọma mbụ ofu ịwụkọsịcha anya ọnụ na bafụ ịkpaghalị anya kpaghalị anya testi ya niile abụrụ ofu fa ncha niile abụrụ ofu ibidokwe tinyebezie ingredients nke a bụ nnu ntinye nnu ka m na-etinye nke bụ magi cube agbalịmie wee tinye wee na-akpaghalị ya kịta ana m akpaghalị ya ka fa ncha bachicha wee bụrụ ofu kịta ana m eje na-enene mmanụ adịgo ezigbo ọkụ unu n'anya mmanụ dịgo ezigbo ọkụ maka mgbe m na-esi ka m dọnyelie ọ na-esi kịta anọ m bụzieli agwa niile ahụ nkwọ dị na baf na-etinyekwe na blenda ka m kwọghalị anya ka ma magi ma nnu nọkọta ọnụ makwalụ na m etinyego onions kpọọ fa ncha ya na ose kwụọ fa ncha kịta etinye m nnu na magi ka m kwụkwa anya ọzọ ifuru na m na-amanye ana m akwụ ya na-amanye kịta ihe m ji akwọrọ ya bụ ka ikuku baa anya ime itinyezie ya na mmanụ ọ dị mma osele enu ọkụkwe ka ọ rice ya kịta ana m etinyezie ya na-etinye ya nwayọọ nwayọọ ka ọ wee gbaa shepu ịma nwere ya wunye gbusa mba ị ga na-etinye were akịka uche na-etinye obele ka ọ wee kpụọ akpụ gbakọọ agbakọ ya ka m na-etinye ka ọ kpụọ akpụ gbakọọ ịbịa iweli ngaji gbara okirikiri maọbụ ngaji dị obele maọbụ ọ dịpendi nke ịchọ kịta ka ọ na-eghe kịta mma etinyekwe nke abụọ kịta ana m akpaghalị ya nke bụ nnu ka m na-enene nke abụọ ga-abịakwa ghee nke a na fu eghe nke a ana m etinye ọzọ na blenda n'ime bafụ ahụ fa ncha wụkọtachara ọnụ ana m akpaghalị ya ntinyekwu ya nkwụọ ya ịkwọghalị anya ọgba ikuku baa anya ị na-anya ndị na-eghe akara ọ na-abụ fa jeche kwọcha anya fa bịa fa ewele ọdọ na-akwọghalị ya fa ma ihe ya ji akwọghalị ya ka ikuku baa anya ka o wee mee ọfụma ma fa tinye na mmanụ maka one a ọ dị na baf iweli etinyebe na mmanụ ọ ga-adanye n'ime mmanụ ọma nsele enu ọma ntụgharị kịta akwọbago m ya ọzọ ihe m na-akwọli ya ihe abụọ n'ọnọdụ ọ bụrụ ndị nwere ọdọ na be anyị ịchọ ighe akara nke dị ikwulu na baf itinye ịkwọghalịbịa ịkwọghalịcha iweli etinyebezie na mmanụ kịta akwọghalịgo m ya wit blenda eji m blenda wee kwọghalịcha anya ka m tinyekwe nke ugboro abụọ ka m na-etinye ya inwe ike iji one m ịchọ ka ọ dị ọ bụrụ na ịchọ ka ọ gbaa kịlịkịlị ghee ọsọ iwele obere ngaji ọ bụrụ na ịchọ ka ọ dị moderate iwele ngaji dị moderate ọ bụrụ na ịchọ ka o buo ibu iwele nnukwu ngaji tinye kịta a na-akpụnye iji nwayọọ na-etinye ka ọ gbakọ ka ọ wee nwee shepu achọ ị na-etinye nwayọọ ikwute na blenda ahụ ị na-etinye ebe ndị ọzọ adịbere ị na-etinye inwe ike itinyechekwa ị na-anya na opempe inwekwa ike welu ndị ọzọ tịkwasịkwa n'elu nke ahụ ekpunye kịta inwe ike welu nke ị na-anya na nke itinye pempe inwe ike welu tinyekwe n'elu kịta ọ na-asụghalị n'ime mmanụ ana m akpaghalị ya ka m tụghalị anya ka ndị azụ wee ị na-anya kịta etinyere m nke a decoration maka ose dị n'ime onions dị n'ime akwọghalicha m ya wee bido na-eghe etinyere m ya ose wee kwọọ tinyekwu ya m alụbasa ya bụ onions wee kwọọ ya kwọchaa anya na-akpaghalịzi ya fa ncha niile na fa na-ekpo ikpokpo ọma irushọ na itinyere nnu ma ọ bụ ose maka ụmụaka maka ịma ụmụ nwoke na-alaiki ose kịta
oghegokwa ana m achọ ịgụpụ ya. Nke a bụ nke abụọ m na-achọ ịgụpụ. Oghego ọ brown dị golden brown. Ị ga na-akpaghalị ya nọlụ nso, ịma ngati aka, ịma njenene TV, ịma mme divided attention. Ị na-esi nri uche gị ga-adị n'ihe ị na-esi, nọlụ nso, anya gị aghọ anya egbe, ike nkwụcha na-enene ihe ị na-esi. Kịta nke atọ ka m na-achọ itinyezi. Ka m tinyekwe nke atọ, ị nwekwa ike were ogologo ngaji maka mmanụ ịgba gị n'aka ma ọ bụrụ na ị na-atụ egwu mmanụ. Ifuru ngaji nke a nji kịta o dị ogologo, a sị na mmadụ na ekwensu na-erikọ nri o were ogologo ngaji. Ya bụ nke a nji kịta bụ ogologo ngaji. Ifuru ya, ngaji a nji dị iche, ị na-anya ifu na o nwebu nke nji dị uji, mana nke a kịta achọrọ m igosikwu ya unu maka ndị na-atụ egwu mmanụ. Ịma na ịda esibu nri mgbe niile ị ya na-atụ egwu mmanụ, mana ọ bụrụ na ị na-esi nri mgbe niile ịma ndị na-atụ egwu mmanụ, ọkụ ama ndị na-agbakebe gị ka esi ama onye ada esikebe nri. Ị bịara na kichin ozugbo ọkụ agbabagokwe gị, mmanụ awụrọ gị, ọkụ agbaa gị maọbụ ọkụ arụọ gị, mana ị na-eme ihe ọ na-amatụ gị arụ. A sị na agadi nwaanyị nwere mkpọmkpọ ite, onye bụ mmadụ ụzọ sibe nri na-aka ya enwe mkpọmkpọ anya. Ya bụ ụmụ nwanne unu mụta ihe, ụwa bụ kọleji, ka anyị mụta ihe nke onye ma ya kọwalụ nwanne ya. Ọ bụ ọdịmma ndị Igbo. Neenụ, ebutego m ose na alụbasa nke m si na mma eji dekoreti ya. Mma ebido dekoreti ya tinye bie ose, ya bụ extra ose, ntinyecha anya. Nke a bụzi nke ndị okenye, nke ụmụ nwoke, nke ndị kara aka. Eghechego m nke ụmụaka, eghechego m nke ụmụaka. Nke a bụzi nke ndị okenye. A na-etinye ya ose, tinyekwu ya extra ose. Ọ bụ ya ka m na-eme ya. Ntinyecha enye ose, ntinyekwu ya alụbasa wee tinye enye bịa anya ọba imi atalụ akara atalụ ose o wee kaa aka. A sị na isiche nri ose adịrị ya, ịma na ibidobere. Ma ọ bụrụ ụmụ nwoke be anyị ọ bụkwa ka fa si eme pepe sup na ndị otu ya. Kịta ana m etinye alụbasa kwa, etinyechego m ose ka m tinyebezi alụbasa. Ya bụ yabasị, yabasị ka m na-etinye ya. Ntinyechezie enye m welu fọk duba anya ime, nduba anya ime ọ baa ime ka ọ ghara ịdị na-adaghalị. Ịma na ị ga-ata ọnụ ya, idubara ya ime, mgbe ị ga-ata ọnụ ya ose adapụta ma alụbasa ahụ na-adaghalị ma ọ ba n'ime. Kịta ana m etinye maka ndị kara aka. Ọ bụ maka ndị kara aka nke ighe ose tinyela ụmụaka faya agba ọsọ tụrapụrụ gị ihe ahụ, ụfọdụ ebebe akwa. Mana ị ga na-etinyelụfe ose, ị ga na-etinye efe obele ose ma nke ọnụ fa ga-ebu. Itinye n'ose nke okenye ga-eri. Ọ bụrụ na okenye ndị na-alaiki ose, isiche ikupu tinyezie elufa. Na-enie ụmụnne na-enie. Ejizi m fọkụ kịta, ndụdụ fọkụ ka a na-akpọ ndụdụ. Ewere m na-adụbachazi ose ndị ahụ n'ime, na-adụbachazi ose ndị ahụ n'ime ka fa baa ime, ka maka mgbe a ga-akpaghalị ya ka fa ghara ịdapụta na-adaghalị na-adanye na mmanụ, ka fa baa ime. Mmeche ihe a kịta mbido kpaghalịbafa, kpaghalịbafa maka azụ ya bịa kpọọ, ịtụghalịa iru ya ọkpọkwa, ọkpọ ịtụghalịkwa anya ifu na atụghalịbago m ya. Na-enie ụmụnne. Kịta ka m na-atụghalị ya. Ifuru ka o jijiri aka ya na-atụghalị onwe ya. Ọ bụ maka ọkwụkwọ ahụ akwọrọ ya. Maka ọkwụkwọ ịchọ itinye na mmanụ ịtụghalị anya, ịkwọghalị anya akwọghalị. Ọ na-afụ eghe, ọ na-afụ eghe. Unu na-anya unu fụ na ọ na-achazi golden brown, ifu na o ghere ọfụma, ifu na o ghere ọfụma. Akara nwekwa saizi dị iche iche. Ịchọ ime enye obu ibu, ịchọ ime enye ọgba kịlịkịlị. Kịta unu ga-afụ na anyị achọbago ili ihe ahụ. Akara na akamụ na-agakọ. Nke a bụ kọstad, nke a bụ kọstad ka anyị mee wee weli ya na-achọ ịṅụ ya. Ya bụ wee gbanye evaporated milk. Ifuru ya ọ na-afụ aka. Anyị emechego ya bụ akara.
anyị emechego ya bụ akara mee akamụ. Ifuru ka anyị na-atazi ya, iwelie taa ikwe n'isi, ilichecha akamụ na akara, ụlọ ebulu gị, ị na-aga ọbụla ọlụ ka ị gara, iluo ịmala ihe ị na-alụ, ịma ndị na ya eme agụụ maka na ọ na-ejide arụ ọfụma. Ọ na-eji na-eke esi eme akamụ ka m kọwara unu. Mmiri ọkụ sụọ, itinye mmiri ọkụ ọsụọ, sụghalie ọfụma, ihe ị ga-emezi bụ ibulie ifuru ka mmiri ọkụ na-asụ, ịkpaghalia nke a bụ kọstad, ịkpaghalie anya kpaghalie anya ka ị na-etinye kọstad, itinye nnukwu mmiri maka mmiri ka iji ga-agbalie, mmiri ka ị ga-agbanyekwu ya mgbe ị na-agbalị ifuru awụbago mmiri ọkụ kịta, ị na-awụ ya okilikili okilikili, ị na-ene anya, anya gị na uche ga-adị ya ka ọ ghara ịgba oke mmiri. Emechago m ya kịta, ana m akpaghalizi ya, agbanyechego m ya mmiri ọkụ, ya bụ ana m akpaghalizi ya, ị na-eme uche gị na anya gị adị ya ka ọ ghara ịgba oke mmiri. Mgbe ị na-agbalie, itinye obele mmiri ga-agbalie, ị na-anya ọ ghara agba oke mmiri maọbụ oke lọkọlọkọ. Ịmago ọ dị oke lọkọlọkọ ahụ, ọ dịzịa ka nri, ọ da adịcha mma, ọ ga-adị nwa pekem pekem, ya o nwee ka ọ ga-adị. Unu na-anya unu fụ na ọ dịgo ka o si adị, ọ dịgo ka ọ ga-adị. Kịta ana m akpaghali ya maka ka ofe ọkụ ọsọ, ofe ọkụ ọsọ ka ibido kebe ya kịta na ihe anyị ji ga-elie evaporated milk, ọ na-adị mma na ya, ọ na-adị mma na ya. Ebidogo m kebe ya, iweta efele, ị na-etinye nke onye ọbụla, nke nnukwu anọ n'etiti bụ nke iji mee ya. Kịta ana m agbanyezi milk, ana m agbanye milk na nke onye ọbụla, etinyegokwe shuga, etinyego shuga, ịchọ itinye shuga ị nwee ike tinye mgbe ị na-agbalị akamụ ahụ, nwekwa ike itinye ma imechaa akamụ. Ifuru ya ekechego na nke nkete, nke a bụ nke nkete. Ifuru ya na ndewonu.